ife ọbụla na-eme na-eme ọsịsọ dị na chịkpọbata onye ga na-eleba anya n'ife gbasara ego n'ụlọ achịcha ị na-anụ ya. Ndụka, anụgo m ife na gị na onye ọdọ akwụkwọ m na-ekwu. Bịa na ịbarị ka mụ na ife. Ọ masịrị m na akpa nkata anyị na-ege ntị o. Ị na-akwa ekwa m ugwu. Ugwu si gịnị ka ị chọkakwa ele? Ugwu si gịnị? Ọ bụrụ na ị ka bi n'ụlọ ma urugwu nna kwanyele bịa tinye n'enu ya anụ m ife niile gị na onye ọdọ akwụkwọ m na-ekwu. Ka ife na chịkọwazi? Ife nna akọwa bụ na gị na onye ọdọ akwụkwọ m na-ezugbo ugo m. Gị na ọdọ akwụkwọ mepe ọnụ na-ego ego niile na-emepụta n'ụlọ achịcha unu na-eme ya. Kịta ekwuzi na onye na-enebanye anya n'ime akwụkwọ ife gbasa ego na-abịa egwu atọba unu. Nwerekwa ego anyị na-eri ebubo ị na-ebu m adịrọkwa mma. Ọ bụ na mụ na ga nwere ejikọta mụ na gị nka iwenekwa ihe enu. Ndụka, mmụọ ka ịchọzi iyi egwu mmụọ ka ị na-amacha anụ Ndụka. Adị m eyi gị egwu, nna akọwa gị ka o si dị m n'obi. Nsogbu adịrọ. Ama m na ọbịbịa Maazị Chuka ife na-amapụ ya obi maka na ịma na Maazị Chuka bịa ọbọye unu ike otu ha sị na ikuku kue Afrịka ọkụ o mepụ unu ike anyị afụ oriri n'unezu chega Maazị Chuka bịa Maazị Chuka bịa Maazị Chuka bịa ya na-edowe ụlọ achịcha anya ịnụ ya ife na-ekwu Ndụka ife na-ekwu Ndụka bịa oke anyị ga-afụ ezugbo mo Ufejiro Anọ m ka ị na-akpọ m agụgụ m. Ama m na anyị na-elote mbuzido ogboro one ịgbago m ite ma nri ọkụ n'ụlọ. Maazị ịma na nke a ọhụrụ ihe ọhụrụ ọ omenala. Gịnị? Egwu aka atụghị ịgwa m na ịgba nri m na ite m ọkụ n'ụlọ bụ omenala. Gboo Maazị ka ị na-akụsịkwanụ m akwa m onye nke gị o akwa m onye nke gị mana otu ikwu ya ọ ga-emekwa ọzọ. Anụgo m efiokwu nye mbekwa na ọzọ maka ọma ọzọ nwere ụgwọ a na-akwụ gochie efe niile ịgbara ọkụ. Gboo Maazị biko gbadokwu ya agakwa n'ebe ahụ ga-aga n'ebe ahụ. Gịnị gbasara ofe na-ere ọkụ na osusu biko gbado ya gbadokwu ya. Onye bụ onye ahụ na ịchọ ịtụ karama ụzọ ụgbọ anyị? Onye bụ onye ara na-ayị gị? Onye na-akụ aka ebe ahụ onye na-ayị ara onye chọrọ ịkụda ama ogbe? Onye bụ onye ara ahụ onye na-akụrụ m aka na mgbọ ịchọ ịkụda ụlọ m mgbọ? Onye bụ onye awa se? Onye bụ onye ara ahụ onye ka ị na-achọ ebe a nna ka ị na-agbanyere anyị gburugburu iwe onye ọ na-ekwu okwu iwe arụsị ọ dịkara zụrụ gị azụ gboo inwe ike kelee mmadụ ọnwụ a ka ị na-agwa okwu bịa a na-agba gbaragbara n'isi gị tụọga n'isi. Kpachara anya gị ị na-atụ m okwute kpachara anya gị. Ọ dị ka anya adọrọ gị mma onye na-atụrụ gị okwute bịa mbie gị isi n'ọnụ ịmara ihe na-eme gị ị na-ayị ara ị na-ata ncha emekwa onye mgbọ ị ka dịgwa m ihe ị na-agba ụlọ anyị gburugburu. Awata enyi gee ntị ndị CDA zitere m ebe a bịa ara gbakwa gị na CDA gị ụnụ na-ayị ara ọwụ ime ọgba nke nnọcha ebe na-eme ezizugharịa. Ọ dị ka ị mara onye mbụ chere godi ma agwa gị na ara na-ayị m ka ihe na-echekwufịa ihe adọkago. Bịa chere m na-abịa ka m ga-eyipụ efe na-apụta mma eyi gị egwu
mee yi egwu kịta mee yi egwu ama abịa biko kọwa onwe gị ọwụ ofe jiro biko bata iji a awụchiela m ka ife gị na nwoke si dị ebe a na-eje onye a hapụgodi ọ na-emere mere makwa ndị anyị bụ mgbe edowe ya n'ọnọdụ ya ịma na ife anyị mee ịma ife ọ napụrụ anyị ịma na ndị si dị ya adịghị anyị nra hapụ ndị a na-afụ ụzọ ọgwụkwa gị ihe mere ụjọ na-agba ụlọ okirikiri onye ma iji dekpo nwoke mmadụ ihe agba mgbe na-eme omume ka mmadụ kpoo nwanna anyị ga-anọkwa ebe a na-akọta ụtụ ya ndị akụkọ ụlọ n'isi anyị o jee ka ije mụta ka esi eme ezigbo omume ị nụrụ ya kopụ ebe a gwanụ nsogbu adịrọ ofu mbọsị na-abịa mma egosi ndị mmadụ na nwụ mgbada n'ụlọ a okoko anyị nwere efere a ga-eji mepụta nwuo achịcha 5,000 ngwaọrụ anyị ọ ebe a nọ ka ọ dịzienụ maazị Gregory ka ọ dịzienụ ka ọ dị ka isi ka ọ dị ka isi nwoke ihe bụ na ịmụta ife niile nkụziri ya ọfụma bụrụkwa gụ akụziri m usoro afịa n'ụwa ịma na usoro echiche eji azụ afịa nke gị obuchego ịma na onye mmadụ adịghị na nwanne ya kedu n'ụbọchị ị ga-awụsa arụ kweta n'ife niile m na-ele nke a bụrụ ife anyị na-ekwu kịta ngwa ka ife anyị na-ekwu kịta eziokwu bụ na anyị enwezuru efere a ga-eji mepụta nwu achịcha 5,000 kezi fi juru esi alị asị ọ bụrụ asị ife agba aghụghọ ọnụ n'afịa maka na ọ jụ ma e nwere efere a ga-eji mepụta nwu achịcha 5,000 mana cherekwa o so na ofu n'ime emere ọdịbafa ama akwa m mana ọ bụ na ọ dịrọ mkpa ọ ma jụ maka ya eziokwu ndụva kedu ya dị mma ọ dị ka nne ya ọrụ abaghị n'onyinye ọkpụkpụ onye ọgụ ji nwayọ ewetala enyi anyị achụkwa ajụ si wetebe ufe jiro maybe I will. What I can do, Ndokan Nicolia. I'm a phone. Come on, I don't need to run off. Kaka, kelome. Maazị Greg. Maazị Sunday. Ya. Nnuka. Marani no. Maazị Sunday. Maazị Greg ya bibe bia so bugo kwanu. Ebe ga amakakwa. Daalụ. Ka anyị ka ọnụ dị onye abịara. Abụ m ọfịsa na-ahụ maka mmekọrịta ọha na eze n'ụlọ ọrụ Latrix. Anyị nọ n'ime ihe ọbụla a na-esi n'arịa nri. No. Maazị Osondu, o nwere ohere dapụtasịrị n'ụlọ ọrụ anyị. Ya kpatara njisi ka m bịa ka mụ na gị kpagori. Maka ihe unu nwere n'ụlọ ọrụ a ga-ejugodo ọga m afọ tupu onye n'ọrụ a. Maazị Gregory,
efe ọlụ a unu kwesịrị anyị chọziri ya achọzi. Ya pụtara na ihe niile ga-ezu oke m. Ife niile dị bido na ndị ọrụ ruo na ngwa ọrụ. Mmasị nwe gị na ịdị nkwadobe maka ọrụ a ya ka emebe ya. Mana ọ bụ ebe a ka o biri sọ. Ime ka inyocha ihe niile mana ọrụ a ga-erugbe gị aka. Kedụzi ife ọzọ anyị kwesịrị ime? Ezigbo ajụjụ ka eji onye a. Ị ga-akụgoro m ọkụ n'aka ka ọ mụ ọkụ aka ka m mee ike sụọ ọhịa dị na ya. Aghọtago. Onye ka ibu? Kedu ebe isi wee bata n'ụlọ a? Gboo! Ọkụ ji ekwentị. Praazị anya ajọ ndị Google. Na ajọ m ajụjụ. Ka awụkwa mkparị. Hello, mpa. Ị nọ ụlọ nso? Ngwanụ. Ofejo. Kezi nke kwuba nwa nwaanyị nenu? Maazị mụ amakwa na nwa gị nwaanyị o. Wapụta. Ta n'ụzọ. Akụ dadị. Ndo. No. Ndo. Ndo. Ya ka m buru ebe a. Nyewa bụ Ofejiro. Ọ odibo nwaanyị ọfụ nweta na nyere m aka. Aja ya ka m buru ya. Obi na-atọ gị. Ifugo agburu mpa pụtara n'ụlọ. Agburu. Kedu onye na-ekwu maka ya? Onye odigbo ọhụụ mpa pụtara n'ụlọ. Omego nkeji 20 mbata. Nwere odigbo furu n'ụlọ. Onye awa ọkụ na-agba ọzara. Ma ọ bụ ma mpa, ọ gara itimi ihe tinkatịrị pan. Ị na-ekwu eziokwu? Ama m otu mpa ga-esi edi ya n'ụlọ. Ị ma na ehibe m ụra kemgbe m batara ụlọ. Ọ na-ekwu ụra. Cheko. Ọ na-ehi n'ime ụlọ anya? Ọ na-eme eche otu m ga-esi ga ihe n'ịbarị. Nke awa ama mmekwa eme o. Nke awa ama mmenata eme. Ma nọ na mmiri ncha aba ma ya. Gboo! Ya gwanụ ka m gwanụ o. Kono na-anụkwa ya. Unu na-anụ ya kịta. Onye akwakwala nwa agụ akọ na ọdụ o. Onye mekwa m rie ya jaja, nkwụsụọ ya. Onye mekwuru iwe m o. Unu na-anụkwa ya. Gboo! Nwekwa ihe na-eme n'onwero. Bata. Mpa, anyị bịara ikwupụta mwute anyị. Gbasara gị. Maka odibo furu ịkpọta. Anyị na-ama nnọkwa n'ime ụlọ. Bịa. Oge eluokwa n'oge unu kwesị ibiri na-afụ Ifejiro dịka nwanne ụlọ nwaanyị. Ogwe ife dị njọ nọ n'ụlọ ya nọ n'ime ofu ụlọ. Obi na-ere ya. Mgbe ọbụla unu agbakasị ya. Anyị ga-edinwu ya o. Ya bụ kedu ife ịchọ ka eme? Papa, ị ga-achọrọ ebe ọzọ ọ ga na-eyi. Adaobi. Papa. Kedu ebe ọzọ nwere ike iyi n'ụlọ a? Ka ị chọọ ka ọ gbago na gbamgbam jere ihe?
biko unu buru ya n'uche n'ụlọ ya ga na-ehi n'ime ụlọ kịta anụgo ọ bụrụ otu ahụ papa ị ma na m ga-anachikwa azụ n'ụlọ akwụkwọ m ga-anachi azụ n'ụlọ akwụkwọ odogwu mgbada bịa ka m gwakwa gị ọmụ nwa egwuregwu si n'ekwute ọta baba anyị n'ime ahịa odobe gị n'ala odobe gị bịa ịma otu isi asaghị ezi ọ na-atọ mbụ ọ na-atọ biko akpọkwala m akpa ọzọ aha m bụ Maazị Gregory ọtụ na otu asakpụ m ya asị m ka m gba gị emeela m kem kefe ọzọ dị gị n'aka biko awụkwala m n'ala uche m dị ha ozi ya batakwa ọsịsọ ya bụrụkwa ozi nwesi uche m dị ha nwanne odogwu n'onwe ya ngaghị afụnụ a gị na-akpa Gịnị ka na-eme ebe? Nwanna, batago. Mgbe erugo m, ị zara ajụjụ m. Ọ maazị sị ka m bịa leta m nọ n'ụlọ. M bịazie efu ka ebe a dị ka nsị. Sị ka m zachaa ya. Ịma na otu ọ si aga ịmụ nwere ọkọ ọnụ m ọkọ n'aka. Lee ka m dọọ aka na ntị. Anwụkwara m bata n'ụlọ m bụ manọrọ ya. Gboo. Sere azụzụ pụ ọsọ. Nwanna obi na-arụkwa gị ọkụ. Obi na-ere gị o. Mana ka m gwakwa gị o, ọ bụrụ eke niile nọ n'ime ọhịa bụ eke nwe ọhịa. Gboo. Maazị ka eje ọ dịkọrịkọ na-eme n'isi ọkwụ ya kekwana ihe nke uji mejọ gị kịta kedu onye nwere puku naira 20 ndebe n'ime ụlọ ego nwafere ego ọgwọ nwere gị ifo ebe anwa ngwara papa ị na-ekwukwanụ mba n'ime ụlọ gị mara m na idobe ego ebe a kịta asị gee ntị m ga-agwa ife ọkụ ji ntị oke eme ma ọ bụ na ị gwara m ka ego ndobe n'ime ụlọ m si wee puo nku fepụ gboo bịa ekwukwana ka iwe wee moo ma akụsịkwa gị ekwere ka nkụsị oge iwe si ebe a ịfụ puku naira 20 ndobe n'ime ụlọ m o pugo nku fepụ ego dịpa esi mezi jụ anya gboo kedụ ụdịrị ihe nkiri chọrọ ime ebe a kịta ekwana m nsogbu dị kedu ka oke esi nọrọ a na-achọ ife emela azụ anyị mana onye ya emenwe ụdị fan ikpe jiri ọnụ bịa okoko ịchọ ka m kụsị oge ịchọ ka mbọsị ego isi ke isi were otu a asị nnọọ gị obi ya tawago gị ụta eziokwu obi ya na-atị ya anụgo m ịmana mmekwukwa ahụ ana m abịa unu chee ma ana m abịa mmekwukwa ahụ mmekwe amakwukwa ahụ adụkasị na isi kịta ọya ụrụrọfịa mmekwukwa onwe m kịta ọ bidozi adịtị gị ife ọgwụwaji onwe m Nduka ọ bụrụ ngwa ya bụ ụzọ ya nọ ebe a na-alarụ ụla ka nwaanyị dị ime mbaba mmechi ụzọ si ebe nwa kụnye o ọ ketere ọfụ aka Maazị Gregory kpọ ndị ụlọ ọrụ a na-enye ndụmọdụ fachọrọ ịfụ ofu onye nnọchite anya ụlọ ọrụ anyị nwa dị ya kwadorokwa maka ife a kekwe efe m ga-eyi yiri m ma ọ yiri petere ihe otu ọ dị
chee ka ndụkwa ya ọdụ ilu ebe anwa jidekwa onwe ya aka ọ bụrụ ilu ebe a ịmaba tụtụtụ ka azụ asa enu ife ngwu kwụrụ ebe ahụ ka ihe mere mgburu mmadụ onye uwe ojii aka kparago gị n'ori niile ma wuruwuru niile na-eme ọ sịrị ka je n'ụlọ ọrụ anyị